Anachetago maazụ na Volt 104.3 FM na-asị gị daalụ ka isue nọnyelụ m n'ụbọchị nke taa. Otu ọ bụla o si na-adị, ọ ga-adị mma. Unu afụrụ mmiri azụ unu? Unu afụrụ ezigbote mmiri azụ unu? Anyway, this mmiri brings me to the question. Ihe m fụrụ online, ndị emene eziokwu na mmiri gbaa na nke unu nwanne nya. Anọ m na a lot of points, places, streets na Enugu na emene na mmiri gbalụ ọfụma. So ọ bụ na ị nọ na-emene na-ege m ntị, achọrọ m ka anyị confirm all the story, ka anyị mara ebe anyị ga-esi wee jidewe ya wa agụ aka. Ịghọtago? Anyị ga-ebido n'ọdụdụ, ka anyị ebido n'isi, ka anyị atụ ya net ka anyị ga-esi wee mado ya amado. So ọ bụ na mmiri zo na side na mmiri borehole gbaa na side nke gị, because afọ m inspection eje imeke sure that na dị mmiri ụnọ mgbe m kpọta managing director ndị water corporation, right, ha say na by this time, ha kwuru ya na by this time this year na July na mmiri ga-agba na Obiagụ na Abakpa and Emene. These are the three core places, and Agbani Road, three core places mmiri na-afịa arụ every single day, na ndị ọzọ na-afụgodu mmiri na ndị ebe a dị afụ mmiri. So ha kwere anyị nkwa na July and August na mmiri ga-agba, and obido na July. So achọrọ m ịma ka mma na ihe mfu na picture na videos or AI ka ọ true na onwe ndị nwetara mmiri, ndị na-enweta fube mmiri in years na street ha as borehole, mmiri borehole na ha fụrụ ya these few days. Alright, so m ga na-chetazaz ka anyị gaa na phone line. Ọ bụ na ị ga-eme ntị mgbe m batara tupu anyị gaa break nke anyị na-chetara azụ kịta. Ekwuru m si na anyị ji maka nwaanyị weelu mma si na ọ ga-ebepụ nwatakịrị naanị ya bi ntị mgbe ndị igibezi holes wee na-edighi, wee chọpụta na ya bụ nwatakịrị abụrọkwa onye ọjọọ so nnọọ jee na ofu village ma na ofu city jee kpọta. Mba, ya bụ nwatakịrị bụ nwa nwanne ya nwoke. Ịghọtago? So nke a bụrụ na ọbara amara ya ọ na ọbụrụ ọdịrọ related. And ihe kpoke na-eriche m na ya bụ ife bụ na di ya fụrụ ya na that kind of position, situation, person nke o ji wee sị nwaanyị a binye n'elu the girl. Achọrọ m ịma, ọ pụtara na ya bụ nwatakịrị true dị mma ka ebepụ ya ntị true, maka na ọ na ntị ka m na-anụ na mma ebe gị ntị, ijiri ntị gị anụ ya ọkwa ịfụ gị ma adọrị gị ntị. Nke ndọrị ya nke anyị nwee ike nsị once in a while na anyị na-afụkwa anyị dọrị ntị, mana ọkwa ịfụrụ nke eni iweta mma ọkwa na a whole different level. Ifu the woman nke abụrụ nke na ọka ọsụ ya mma ma mba, ọ just nnọọ target ntị ya bụ nwatakịrị nwaanyị, target ntị ya nnọọ na ọchị ibepụ ya ntị. So m emepe phone line ka njọ ọnụ si unu onwenugonu ọsọsọ m bụ ihe afụnube ka onwe ndị ọzọ so m wee hapụ efunugo ebe a sị na aya ebe mmadụ ntị tụrụ emeche bee ya ntị. Anọ m live na YouTube, jee na Volt Odenigbo, anọ m ebe ahụ nkịta anụ a. Then anọkwa m live na Facebook, anọ m Facebook adowego m question anyị ebe ahụ. Ọ bụ na ị chọrọ ịnụ ọ bụ na ị chọrọ ịdọrọpụ any suggestion, any contribution, any answer to ajụjụ m tinyere ebe ahụ, of course ị ga-join nwe m. And of course anọkwa m again na phone line na 0706 048 5853 ma kpọọ na 0915 570 8347. Hello. Mgbede ọma, ka eke ime? Yes, anyị kene Chukwu, daalụ. Uche, ka ebe isi akpọ m? Nnọọ.
Hmm. Yes. Hmm. Eziokwu. Yes. Hmm. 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 ihe ọ na-achụ bụ ihe na-amara ihe obi ọjọọ mebiri onye kpasuru iwe ọbụla ihe ojisi ụlọ pụta ọ ga-ekwopụrụ ezigbo sef ị na-agwa na site ibe onye a na-achụ ndị ụzọ ka ọ nọ otu a ka ọ dịkwa ankreshọn ahụ ka ndị mmadụ ji eme efe ha na-eme n'ụlọ ị mara nwaanyị a jidere nwa ọ bụ nwa ahụ o ji ọ bụ na ọ chọrọ ịsụ ya nwa ahụ ọ ga-asụ ya banekrie ọ bụrụ na ọ chọrọ ibi ya ntị ọ ga-ebi ya Eziokwu. mana ebelibu nnọọ ụjọ ka ọ na-eyi ya mana ịfụgo na ụjọ ahụ ezitodo histrim o nwere ike inye nwa ahụ trọma o nwere ike ime nwa ahụ ekubie o nwere so many things ụjọ ahụ tiri nwa ahụ na-arụ nwere ike ime ya bikos iwọch ya dị vidio fụ na
o nwere every opportunity onwe bụrụ na ọ chọrọ ibe nwa ahụ na ọ ga-eberiri ya, mana aghọtara m nnọọ ụjọ ka ọ na-eti nwa ahụ na-arụ, maybe because of ihe nwa ahụ na which we don't know. Mana mgbe ụfọdụ anyị na-eme ife anyị chetakwa iche front iche back. So bottom line of what I'm trying to say, while government is not caring about the economy to improve it, to make people to live better in different ways, so when ndị na-enwe ọzọ shop due to ihe gọọmenti na-apụsịrị na mebisie kpọchie their shop, enwere etu ha si meet up school fees ụmụaka, ibili nri, ịgba fuel na moto, a lot of things parents na pass through na ịbata n'ụlọ nwaanyị asara gị aka sị gị nwere ike iweta a ga-esi nri postpone kwesịkwa ya. My dear, if most of these things, if ụmụ nwoke na pass through a lot, and if many of them anatazi n'ụlọ ọsịsọ, ụfọdụ sef ọ bụrụ ka mebi ka a na-ata nwaanyị a na-echekasị ife oge enye ụmụaka obere nke e nyere ya enyo na-apịpụ ọnọdụ n'ime ebe ahụ na-apịpụ ọdịnarị gote pest ma ọkwa na gote ncha na nwaanyị na-achọ ejigara keta ozisi nweta ego den ụmụaka nọzi n'ụlọ enwere ike agabaghị gas na-abọịlị mmiri ọkụ from there gas a na-ewest isi nwa nke ka o si rapụzie gas ọ na-ewest before you know it, o mee ya ka omekwa echi. Mgbe ụfọdụ fụ na it takes the grace of God ka arapụ iji mmiri ọkụ ahụ wụọ nwatakịrị mere ụdị ebe ahụ, more especially ọ bụrụ ndị maid a mami na-aghọta ịfụ na maid mgbe ụfọdụ ya nwere onwe ya kwa agreshọn nke ya kwa ihe nne ukwu mere enwere nke onwere otu nwatakịrị nwa madam ya si mee nwoke a diwe oge si abara ya mba makwana gịnị nwaanyị efilize na transfer ga agreshọn nke nwa ya mami na-aghọta the chain. So ife a bụ multiply effect of what is happening in the home. So what I'm trying to suggest, because the pastors in the agency, we could create some functions or workshops. I can teach parents and they may rehabilitate homes. They may highlight the situation of the country, how people should manage the emotions in the presence of this hardship and everything. They may transfer aggression every day now on social media, and I make one guy, make one cousin. Because and then in the community leaders too. Amakwa ma August meeting na ha abịa anya put the rate of almost of these things symmetry na social media every day. Enu na nwaanyị rapụrụ bịa ga-agakwu nwoke ọzọ ga dina. Before you know it, enu na nwoke rapụrụ ọrụ ọ na-arụ gazi aga mebi story ma ọ bụ tomorrow. Enu na nwatakịrị rapụzi ibe ha gbapụ gatụrụ ime. Ịfụ na ihe a bụ multiply effect of the decadence nọ na the society now. So I want to go August meeting and they should highlight how to live and how people should control the emotions, how people should look for other means of making up in the family, means of getting more money, help sustain the family. Ka aka onye ọbụla dị n'ọrụ then ndị nke a na-akpọta ọ bụrụ ife ọjọọ na-ekpọta mmadụ ka onye ga nka biko werekwana onye nka nwa gị onwe nke ọ ga-eme omete ndị nke na ometere mara ka ị ga-esi die ya ka arapụ ego gụwa ka anyị ga-eji na-ekiriti na social media. Because the pastors, I'm not just saying it, in different churches, they should start arranging workshops. Or every day when a church, I preach to offering men. Let them devote more time to talk to families, to rehabilitate people, their mind, which are frustrated. So many people now pass through frustration. So now the only thing Jesus have maybe small thing. You got to go. So my aim was only gonna console now. Not so we can have anything can happen at any time. All these people in my kidney problem, drop and die. Or trauma. If we make a accumulate, I don't think marry. Not that I may soon as long do not die. Go to being bawa, go being that, go being cooking. You make a accumulate, remember. Come here again now to this lack and everything. That on the end because let's encourage each other. Look at this your platform because when I got all these therapists, they're gonna teach you how to manage these situations, emotional intelligence, trauma management, whatever therapists, acoustical people, how to navigate this environment, this situation I have on India before I'm going to teach you a woman who 2027 Thank you. Let me see you. Daalụ sọ daalụ. And of course, we're making a lot of points. Ịkpọta mmadụ abụrụ ihe ọjọọ mana
ekwuru m ya sị na ọ bụrụ ihe ọjọọ mana the point bụ ụdị mmadụ ịkpọtazi dowe n'ezinụlọ gị bụ onye ahụ bụzi ife ọjọọ ịghọtago ọ dịzie ka gị nwa na onwe gị chọrọ izu because ọ bụrụ sọsọ na onye a bịara ihe ọbụ gị nwa na onwe gị ga-etekizi up the responsibilities of that child. Ọ bụ na ọ ya aga skul, ọ bụ na ọ ga-eyi akwa, ọ bụ na ọ ga-eri nri, ọ bụrụ na ilo ka ọ ya na-alahụ ụmụ small small ife ndị ọzọ ọ ga-enid gasịkwa gịwa bụ ihe ya na-egotekwa na-enudo nwa anya. So this little ha ga-asị na ọ because o nwere ike ọ bụ na ha dị afụ dị as anything na normal thing ya ha ichi na be nna m wee kpọpụta m gịnị mezie but ichezozie na ọ bụ na ọ dịrị gị mma be nna gị kaghị ịbịa bụ onye ọzọ. And alụtakwara m aka dịka otu nwatakịrị a nwere ike ọ bụ na ofu nwatakịrị a azụchaghị ọfụma mme ya wee sị ngwa ka o jekwuru anti ya nụa na this aunty ya bụ onye nke ga-azụpụta ya mmadụ like just like you said o nwere ike ọ bụ na ụjọ ka ọ chọrọ iyi ya but who knows. That is an attempt to life with knife. Attempted murder because anụ m ndị polisi akpụrụ gị akịta so o jezie na court na nafe emebezie a lot of things ọ rụbara aka ya kpọtago therapy anyị akpọtago counselor ebe a in fact counselors two of them different people. So ọ na-adịkwa mma arụta aka ebe arụta aka ebe enye ndị ebe enye ndị ebe o wee na-aga o wee dị mma. Hello ka ime nwayọọ nnọọ adị m mma amen. Daalụ sọ n'olus gad gwara anyị ebe isi akpọ anyị ka ebe isi akpọ m ka ebe isi akpọ m nnọọ daalụ sọ 07060485853 ma kpọọ na 09155708347. Hello good evening ka ime Cecilia nke ide na YouTube ezuru oke nsogbu adọrọ gaa n'iru daalụ sọ
How will your conscience be? Only you remember you will go get to when you do what. That is for when the money got me. What am I hearing? What I hear in the midst of those stubbornness who are going to make me. You need no one else. Obviously, you're putting in a much. I'm a number in it. No one ever was a lot to make you off our parents by the hour. My name one, the two months right. Mama, open up the door. You don't correct with stop talk. You don't look at me even in a minute. As much as now, I choose one of those. Any of them here, guys, after the move, any of them will go out. Any of them, but any of them, I need to run out because oh, you take it out. You are not what I said. We are going to be now, but you don't know what it is. Because you know the effect. Children in our home are responsibility. I think I suffer to be out. I think I suffer to do what they do under our care. You know, please. You know what I do want. So many things are happening. So many things are needing. But for us, Nanika didn't do anything. Yeah, you get things you had an app, put an app one. Okay, why you have to open a mother for you before? And no one I have a good implication or can you put. And now, somebody is going to police there. At this, Oh, bagun. now, about the great there. I can make good days, but I guess I'm a whole lot of regret here. And you're going to have to one young one. So why not think the implication of what we're about to do? Okay, I thought they want to one lady. You know, there are so many ways to handle some of this. I'm going to get therapy. And when people that will talk to talk, you know, when you carry ID, take my advice. You know, the get away behind there with the solution. Like, you got put on you guys to help on them because look at you. So people, my husband, please look into your home. How are you in but I'm not going to and the remote they can't get wrong one. And one you could dream a tender house. Or one you could dream a love of your mother. And one you could dream a good thing on 9 years. If you want to go on you miss the war, you make it go on your day. God will bless you. I want the truth, Donna. In as much as social media is right, social media is trying to help us to find out things. I want to remember good. And the policy had we can among people and everybody is minding their business. You know, when you're not talking about Sarah, happier. So because when you're super high for the young people, start with none of it. Oh, no, from money, or from money over doing that. You know, never speak, oh, God bless you. Bless you too. Now, so. No, don't worry. I come out. Thank you so much. And of course, Gabu Cecilia. All right. 0706 048 5853. My one at 0915 570 8347. Hello. Mgbede ọma ka eke ime? No. Afọ gị bụ gịnị? Junior, no. No. Voice gị na-ebreak kwa ebreak. Voice gị na-ebreak ebreak. Gaa n'ihu.
daalụ sọ daalụ ọsọ onye mụrụ ya zụọ ịmụọ izụọ ọ dịkwa n'izi ọ dị izi everyday ụmụaka parents a na-erisk the lives of ụmụfa ọ bụ na ọ dị ofele na oge ya na-ekwuzikwa mana ọ dịrọ izi hello mgbede ọma ka eke ime ofu nwa na South nnọọ nnọọ sọ daalụ daalụ ọ bụrụ ọ bụrụkwa o ọ bụrụ nwaanyị ahụ ya o mere ya na ihe o mere ha o mere nwa onye ọbụla ya na abịa a na-asị ịdịkwa kwenye onye ọbụla dịka ọnwa gị o nke ojikwa na onye ọbụla ebe ya na ya na abịa ma sọ na ụmụaka sọ mmụta na ege na nwa na-ezere akwa na-ezere akwa ọma jara aka ịpụta so ọ kpatara ụna dị ụmụaka ọbụna nwata na-atọ na-akpa agwara ya otu ahụ na-eji so ya na afụ n'ụwa steeti ọ bụ obere ebe osisi nwere mma obere nọ maka ọ bụ nwaanyị a mere ihe oge aga m ọ mara ọhụụ nke ọ bụ otu nwa nwanne nwoke mgbe ka agaghị wee bie a na-emekwa ka ọ na-enye ntụli aka wetara ihe ọzọ dozie iji eme ya nwata ya adịrọ m ya kwanụ ya ka a na-edokwa nwa ya ọ ga-ama ndụkwa na maka mgbe furu ya maka mgbe m jere ya ya ahụ anụ ihe mere n'ụwa ọ ga-anakwara ụgwọ elu ya o kasị nke ihe ọbụla ikpe eji malụ ma aga jibo makwara ya so ihe mere n'ụwa gbasakwa nne na nna biko amaga jibo so ha na-ebute nwa ha anya maka anyị nwagosi mụ anọ m n'aka mmadụ mana ebe obi ya ha na-eme mmadụ ma adụba m emechikwa isi iji ọkụ adụba m isi mana ebe obi ya a na-eme abụrụ onye ana ebe a ọgwa my own ọga my own na na-ekpọba na na-aka maka ebe obi ya ebe m ya bụ isi go kwa na taa nke a na-agbakwa na ka tụọ mmiri mana ụtụtụ mmụta na-aga egwu m na-aga eme mmụta karị na ụtarị na ejemisi na arụ mana gba nnọchi ebe ahụ isi kwurụta ndị ahụ ebe a obodo ebe a na-aga aka ma na-abịa ihe na-eme n'ụwa na-ahụ ọkụ ebe a ga-agba ijide eji so onye ka ntị ọnụ n'okwu a ekete ikere m ụdị otu nwa na otu anụbekwa m dije ole mbụ anwụ na talaịzụ ekere nwa mụrụ mama ji ezigbo Nigeria ekere gwa m niile daalụ na mgbede mara anyị ise daalụ sọ afọ mba ntị Chinazọ ịma na ụfọdụ n'ime unu bụ unu na-alaiki nnọọ ka ihe unu biko ngwa ka ihe unu o afọ mbụ anti Chinazọ n'Odenigbo anti Chinazọ n'Odenigbo ihe nji wee ji nwayọọ na-ekwu ya maka mgbe m meji onu ike wee kwu ya unu ama nlaiki si ya mana ịmaghị ya na-eme ndị be anyị ụfọdụ ndị be anyị adịghị alaiki nnọọ ife eji nwayọọ wee fa na alaiki ya mgbe e kwuru ya n'onu ike ịhawowu ya ahawowo na ọ daba ụda na onye ọbụla abịa sị anti Chinazọ abịago why not unu onwe iji nwayọọ jiri aka unu biko afa m bụ anti Chinazọ na Volt 104.3 FM n'oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo unu anụgo m ka m sị Chinaza afa m abụrọkwu Chinaza sef afa m bụ Chinazọ Chimunazọ m anti Chinazọ cheta na ị nọ na Volt 104.3 FM afa m bụ anti Chinazọ kịta abụ oge ndị Igbo anyị na-akpọ Odenigbo ebe anyị na-atụkọ isi ọnụ anyị kọmarịrị ọnụ onwe ike gboo ofu ebe a ka anyị na-ajụ ese
na-bụ our brother's keeper, na-emeki sure na anyị ji ezigbote ụzọ wee na-eso ụwa. Ịghọtago, ụwa bụ nwayọọ nwayọọ, onye gbakanarị ya chie n'ọsọ oge enwe ada. So ọ dị very very important na iji aka ọcha, obi ọcha wee na-eme ife ọbụla ị na-eme n'ụwa, maka na otu ọbụla o si n'ala dị, o nwere ife a na-ekpuchi under the sun, adị ekpuchikwu dị nwaanyị dị ime aka, ọfọzụkwa anyanwụ, ọ dịrọ possible. So jisie ike n'ihe ọma ọbụla ị na-eme, with time ọ ga-pay off, but bụfụfọ ndị nwelu ndidi. Ịghọtago. Hello, mgbede ọma, ka eke ime, ka afa gị na ebe isi akpọ m? Afa gị bụ gịnị? Samuel Nnaemeka. Nnọọ. Nnọọ. Nne na nna ya. So abatara side gị, mana onwe side ịnụ ọ batacha. Okay, nsogbu adịrọ. Daalụ sọ. Alright, 0706-048-5853. My phone is 0915-570-8347. Ọ bụ na mmiri gbata side gị, ọ batara side gị, biko kpọọ ọnụ m. 0706-048-5853. My phone is 0915-570-8347. Mgbede ọma. Ka eke ime? Ka afa gị na ebe isi? Nnọọ. Nnọọ. Daalụ. Every day gonna be one you go to the So this girl one you go here. So you nobody on a one of the Biko jisi ike ka ịkpọghachi m azụ, anyị dị m ịnụ ihe ị nwere ike ikwu maka ihe a. Ada achọkwudo m ịma ahụ one onye bụ nwatakịrị dị. Ị na-apịa nwatakịrị ihe pịa. Kedu ebe nye bụ nwaanyị nọ? Adị m sure na ọ ga police station, ọ n'aka metụtakwuru ya nwa obere that yesterday or at least this morning, because ụdị ihe a, ụdị ndị a ekwesịghị na-aga scot free. Ha na-edikwa otu a, because ọ bụ na ha dị perfect, ọ bụ na fa dị perfect, ọ ya eje kpọta house help, ọ ga-multitask mee ife niile dị n'ụlọ ya, but onye idere enyemaka, ọnya mere o ji eje kpọta nwatakịrị. So ọ bụrụ na ọ dị perfect, ihe ọ kara ime o mewe ihe niile dị n'ezinụlọ ya. So onye idi ka apịatatụkwu ya nwa obere, maka na nyawa na onwe ya adị m sure na ọ dị anọ ntị, ka enyetụ ya a little bit of ife ọ na-enye onye ọzọ. Hello, ka eke ime? Ayeyi, ka afa gị na ebe isi akpọ m?
Otokwa my brother. No. Sister, ihe a na-akọ kịta mụ onwe m edisaidere nsị na onweghị dịka hazard n'ụlọ m nke ọbụla my wife na-eme nlọta m ga-emekọ ya because nke m fọrọ Monday sef na nke na-efu ọ gbara m anya mmiri nke ahụ the woman Teresa the child n'ọba ozi from school ndị ticha bụ ndị fụrụ ya ka ọ dị bebi adịghị agazi ije ọfụma ndị ticha atụ ya ka enye masị na ọ bụ antie karịa reza n'ọba so oge ndị vigilanti wa bụ akpụrụzi ya ha fụrụ ya abada masa kara abụrụ ya kara akapụta reza nke ya first so my sister ihe na-eme na akpọra nwa kịta abụọ ha akpọnye nwa ọrụ dị na gọọmenti ga-emechi onye mụrụ n'ụzọ ụwa abụrụ nwa a na-akpọcha ụmụaka efere ete na ọ na-ewute m and especially ọwụ ndị na-amụbile nwa nwụcha ndị na-akpọcha ha na my sister ọrụ ma ha ga-akwụsị ịkpọnye mmadụ nwa ga-ala ike ya onye ọbụla mụtara ọwụ ofu ọwa pụọ ịtọ ịmụta ya azụ ya na ịkara gị aka mma daalụ ahụ ị na-afụ ya ndị mmadụ nwere obi eziokwu like mmadụ wepụtara obi n'aka mmadụ ibi ya rezọ welu mma chọọ ibepụ mmadụ ntị otif na o megidekwa ndị ka anyị wee ya na ọchọ iyi ya bụ nwatakịrị ụjọ otif na o yijere iyi ya bụ ụjọ nkịta anụ a gị na-eme ọkanye ya somewhere enwe ike onye ya like because aghọtara m I just don't understand it. Ndị mmadụ nwere obi eziokwu ndị dị otu ikwesị gị na ha biri n'ụlọ ikwesị na avoid ha because they can kill. Ha ga-egbunwu mmadụ. Hello? Ka ime? Ka afa gị na ebe isi akpọ m? Blessing nnọọ. Destiny nnọọ.
Hmm? Alright, jisike ka ịkpọghachi m azụ, but o nwere some certain things ikwu. Yes, ụmụaka dị very annoying, but onye ka eji wee sịkwa na asịsị tibe ụmụaka dịka otu ha si eme na ị ga-egbu ha egbu. Onye ka o ya eji wee bụrụ nwatakịrị ya dị 11 years enwere ihe ọma. O nwere onye si gị etinye nwatakịrị ihe. Nobody, even akwụkwọ nsọ ga-esi gị spoil the rod and spoil the child. O nwere onye si gị etinye nwatakịrị ihe, marakwa ifu nke itigide nwatakịrị ofe ntie ma itinye nwatakịrị onwe ọnya na-arụ mba, ma iwelite mma rezọ mba. Gịnwa bụ adult, there is a purpose why iji wee bụrụ adult. Ọnya bụ na ị nwere responsibility itake good care of that child, gosikwana ya ụzọ nke o kwesịrị isi. Itibe nwatakịrị otu obi gị si wee dị as an adult, and adult nwatakịrị bi na ya bi n'ụlọ na-eme ihe ọjọọ. Yes, ụmụaka dị arụrụ anyị, but they are not wicked. Arụrụ ana ka ụmụaka dị. There are only two difference between arụrụ ana and ịdị wicked. Onye ya anọ na kitchen gị na-anyụ mamịrị abụrụ wickedness, arụrụ ana and all laziness. Number one, kedu ebe ị nọ nwatakịrị dị 11 years ga-eji wee binie jee nyụba mamịrị na kitchen? Kedu ihe ị kụziri nwatakịrị ahụ na a na-eji aja anyụ mamịrị? O menugo ihe ọjọọ egbu ya nkịtị. Asọrọ gị na ị na-akọrekt nwatakịrị gị were aka ekpe ka eji eti were aka nri wee gụgụọ ya, itiche ihe kpọọ ya sị ya don't do this thing next time. Ebe i mere ya, first of all, ijikọrọ nwatakịrị ịma the reason why nji etie gị ihe. Asịsọ onye gị ga-egosi gị na nwatakịrị ahụ amụ ihe ọ na-eme ma ọ na ọ marọ. And as an adult, ife nwatakịrị na-atụ asị ị ga-ama because gị na ya bi n'ụlọ. Gị na sọsọ ofu onye ka gị na ya bi, so imuvuo fon gị n'akụkụ, ịpụta fon gị ifu na-emuvu gị edowe ya n'etiti. Ị jụọ nwatakịrị a kedu onye jee na fon, ọ sị gị mba na ọ bụrụ ya. Ị kwesịrị ịma na nwatakịrị a na-asị asị. Mana ị bịa si nwatakịrị fon a ka onye jee na ya, ọ sị gị he ya ntị n'ọkwa m mbọta amarọ m, marụ na nwatakịrị ahụ na-ekwu eziokwu. So gị na nwatakịrị bi n'ụlọ ihe mee some things mee, even an adult a visitor rather bịa n'ụlọ, ịfụ that na ihe a nwe ka o si wee gaa. Ịkpọ nwa visitor ahụ ọ sị asị, ịkpọ nwatakịrị ahụ ọ gwa gị eziokwu mana uche gị bụ na-asị na nwatakịrị a mere na ọ bụrụ visitor, ị chọrọ igwe onwe gị eziokwu. Because onye a gị na ya bi n'ụlọ, and for some extent, for some reasons, ị kwesịghị ịma na onye a na-eme ya ụdị ihe dị otu a, na ihe a bụ ihe ọ ga-emenwu na ihe o kwesịghị imenwu. Nwatakịrị dị 11 years ka dị so tender. Onye mamịrị na kitchen, onye mamịrị n'abalị ahụ ekwene ka chi foo, pịa ya some strokes of cane 3 or 4 ya na kpuo chi foo. Ofu a ka ya dị ya narị isi ya ịma the reason m ji wee pịa gị ịtarị. Mana kwa ifuru nke ya wee pịa epịagide nwatakịrị ofe ntị o ruo na nke ya na-akpị ya marks ebe niile. Mark ya adị nwatakịrị because na ị pịara ịtarị carelessly. Ị chọọ ịpịa nwatakịrị ụtarị zida na ị pịara ya n'aka.
onwe ndị na-apịa n'okpuru ụkwụ. But ịma mpịasị ka ị pịagbuo nwatakịrị. Ịma mpịa, I promise you, onye ọbụla na-etinye ntị, I support it. A na-eti nwatakịrị ihe inu ka biko tinye dị ntị. People are wicked. Adults nwere the right to control their emotions, mana ụmụaka enwero. Ha nwere ifefa ma. Ọ ka o ji awụ ị na-elitu na moto. Efu nwatakịrị gịnị a na-elitu, pịam, ọ gbafego main road. Iche na ọ ma na moto na-egbu egbu wee gbafewe ebe ahụ. Onye bụ gịnị nwatakịrị ịlafụta. You have to caution your children. Gịnị ụmụaka biri gị na ha na-aga somewhere. Ị kwesịrị ịdị extra careful. Yeah, extra. Ọ bụ na ịdịnube careful n'ụwa, eru ebe ụmụaka nọ, be careful with them. Because ha nwe ga-alapụta gị. Adị nwe ka ị na-emere nwatakịrị ihe ọma, na-emere ihe ọma. One day, ọ kpasuzi gị iwe nke na ịma control. That day ịchọ ịkọshọn ya, that day ka iko gị, onwekwa ihe imelo. Mana that day ka iko gị bido, that day ka iko gị ga-eju. Nwatakịrị anyị si kịta anụ egwuru mma, si cheki area for marks. O nwere ka ọ bụ na that woman emenubeghị ya anything. That day, but she's not supposed to. And these are the reasons, or some of the reasons why eje na abroad are eti ụmụaka, because you will abuse it. Ụmụaka dị annoying, freaking annoying. Mụ na ha ebigo. Ha dị annoying, mana isi otu, inwe the love of a child. Iwe nwe obi nwa, whether na gị mụrụ nwa or not, ịma ntị nwatakịrị ihe nke itie, ndị mmadụ ajụba ese na gị mụrụ nwa, ka onye mụrụ nwa, ọ ka isi eme. Ịma mmịa, onye bụ na ị na-correct a child, onye bụ na ị chọrọ kill that child. So, ka anyị mara the difference. Mmadụ ịdị wicked na ịdị arụrụ ana dị iche. And otu ihe esi eme na nwatakịrị ama ihe ọ na-eme bụ ịjụọ ya si ya, do you know why I flogged you? Ụmụaka na-atụ ịtarị ụjọ, except na ịpịakọtago ha anya. That's why you don't flog them all the time. So that ibunitekwa ịtarị ụjọ, ha cheta na o nwere ịtarị dịfa n'akụkụ. Ụjọ, mgbe m na-etonite mpa ma itiro m ihe, mbọsị ọ na oyi ewunite ịtarị like this. Ọkpọ ka ọ na-abụ anyị, my father vụọ gị ọkpọ n'isi. Ihe asị na ọ ka mma na ma ọ ma ịmụta ị ga-ịtarị. Mana mbọsị gị ọbụla gịnị ya emeketa ihe, o bupụta Baịbụl dowe ịtarị n'akụ. I'm sorry for you. Mpa mbụ o bupụta Baịbụl, ọ gụọrọ gị children, do not provoke your parents. Ọ ya agụchachachala gị, sị gị na tata mụ provoke gị ka gị provoke. Ị ga-eji aka gị saa dị ahụ jide na ya malụzi how many strokes of cane. Mgbe ahụ ọ jụọ gị ka ị so chọọ inweta dị ịtarị, ị chọọ ipik pin ka ị chọọ ka a pịa gị ịtarị. Anata m punishment. Mma m na-amụ anya abalị, ọchọ inye anyị pik pin ebe 11 p.m. mgbe ahụ ị na-ekwu ụlọ, ọkpọta ego welu belt tụpụla na ị ga-epik pin. Inwe ka ị so chọọ ịkwụ ọtọ, belt ahụ o ji n'aka n'okpuru ụkwụ gị ka ị ga-anụ ya fiom, and you there, hell, afa gị bụ sorry. But all these things bụ gịnị? Na nso ihe ejiri ya nwayọọ. Sometimes ọ ya dị ka ọ chọọ get out of hand. Onye ka iji bụrụ adult, ime gịnị? I take a precaution. Dochie to onwe gị azụ. Mana nwatakịrị achọ ịlapụta go. Ọ bụrụ na okporo gị omume, kpọnarịa ndị nwunye. If you feel like na emotion gị ga-eme gị chọọ igbu nwatakịrị mmadụ, mana ịchọ igbu nke gị, igbuo ije nga. You're losing on both sides. You lost a child, you lost your freedom. Because the truth is that social media gonna expose a lot of things. And ihe ịmara bụ na ịmara ihe ị na-eme, onye nọ ebe ị nọ na-eme ife afọ ị na-eme, who is videoing you, ịmara. So, be very, very careful with these children. Ha ga-alapụta unu. I'm telling you. Ọ bụrụ na everyday na-akpọ iyo Chukwu for grace for the next day, ebe nwatakịrị gị nọ n'isi nwa gị. Because ị nwere ike nọrụla onwe gị n'ụlọ like this, agbarụ bịa sị gị na moto kụrụ nwa gị, kedu ebe ọ na-eje? Kedu ihe mere o jiro n'anya na moto? Moto kụrụ, ọ nlapụta. Ke ihe ya akọrọ ndị be di gị?
ka ihe ya akọrọ ụwa gị icheche investment i mere n'isi this child otu iso eme otu future ihe plan go for that child ị na-awọnda na-asị kedu ka o si mee. So anyị ga-adị very careful with these children. Anyị ga-adị extremely careful. Onye nke ifeed na ọchị elapụta gị kpọnalị ya mmịa na mpịa. Life no too hard pass like that. Kpọnarị ya mpịa na mmịa. Na nwatakịrị a chọrọ ka m gbuo ya na be m achọrọ m igbu ọchụ. Ibunarị ya ndị befa. Simple. Ọ dịrị izi ịzụ nwa gị fịa gara ọzọ fụrụ nke onye ọzọ ị ga-egbunye ọ bụrụ na ị mara control your emotions ị ga-egbu nwatakịrị ahụ I promise you. And igbuo ya social media bụ iyara anapụ these days adị escape zi mother. Ọ dịrọzi ka ọ dị na mbụ ọ ya afịa arụ. Hello. Hello, mama. Biko, agbachara maazị nna m. Ka afa gị na ebe isi akpa anyị. Awụ Injinia Emmanuel. Okay. Injinia Emmanuel, no. Gaa n'iru. O nwere chọrọ itikwu dịka this our sister kpọrọ. Another thing wụ nwaanyị na-anyụ mmamịrị na kitchen. Baby, o nwere ike dagi asịrị ya n'abalị ya ka ọ ga-anyụ mmamịrị n'abalị. Ya si ike gwụrụ ya. So, ihe i kwuru bụ ihe nchọrọ ikwu. Ọ bụrụ na ike agwụrụ ya na lady ile n'abalị ya kpọlarị ya ndị nwunye. Ụka niile gbaa mkpichi ka akwụkwa ya chile kịta nke ya pụta na soshal midia a ga-ejikwa emekwa stori. So o dipendere ebe o ji. So o nwere ike onweghị otu dị ga ga-eji apụta bajọ mmamịrị n'abalị otu onwe bịara enye ya dịka isi nwatakịrị dịwa arụrụ ala nwatakịrị dị wicked. So even my daughter o nwere ka ọ na-esi eme nle ya anya ya kpụọ m anya ya adachụọ a na-eji ya aka ike azụ nwa. So I know the reason why you say aga m akpọ nwa onye ọzọ mana mfụ ụmụaka n'ụzọ I will help them let them go their way. But ịkpọrọ nwa onye ọzọ ghọta echile were akụ akụkọ because enwere m ike ịkwụ nwa nke m ihe mkpụọ ya nwa nke onye ọzọ nwere ike na-ebe nwere ike zụọ maka na ọ bụ nwa ya and which is bad. So that's the reason why ya kpọlara ya biko ọ ike abụrụ ya. Daalụ sọ daalụ. And that's the truth. Ị nwere ike ị ga-ejekwe nga na ejidego because nwa gị or not nwa gị is against the law. But ọkwa ịfụrụ nwa onye ọzọ ọ bụ na okwere gị omume biko ụmụaka ha rụcha arụrụ a na ebe ị ga na-awa nda ka ebe fasi wee nweta the brain. Ị ya sị taịm a mamịrị nwere ka o jide ya mamịrị a nwere ka ọ bụ na o ji ya ọ na-eji m as an adult self nọ na ihe adult ji wee bụrụ adult bụ na ị ga-akpanwu ya and all depend the distance from the toilet to the room of the child and how pressed that child dị mere o ji wee nyụọ that thing ebe ahụ. But then again kwesịrị correct another thing bụ na-akpọpụ nwatakịrị let them get used to wake up ma mamịrị kpawa ha ọ bụrụ mgbe o jizi ha eji ọ training. Ị kwesịrị as an adult itete mana gị na obere nwa nọ n'ụlọ 1am 2am ịkpọta nwatakịrị and depending on time o ji wee na-akpọ ụra na o kwesịrị ịnyụ mamịrị tupu ọ na-akpọ ụra imeke sure na gị nwa na onwe gị bụ adult kpọpụrụ ya ọnyụọ mamịrị n'ime abalị kpọtee ya. Adult na-abụ the self ọ na-alahụ ụra ọ na-anyụ mamịrị ọfụ onwe ya na nlọ ebe ọ na-anyụ mamịrị ọ dị ya ka ọ nọ n'ife o mego m ọnya mere nju emalụ ọ dịghị ka ị nọ n'ife mana ọ na nlọ ebe adịtin na bed nwatakịrị mezie ya itibia ihe. This is because na otete nwụrụ ụra n'ime abalị and a lot of people na-eme this thing asị na ọgbanje ọ bụrụ ọgbanje oyi nwere ike ịdị n'abalị oyi ahụ na-atụ because na arụ gị dị calm oyi na-atụ the water ekwesịghị na evaporate as heat. Notice check heat na-eme gị ọ bụ na ị bụ onye na-anyụ mamịrị na bed heat na-eme ịma anyụ mamịrị that period weather dị hot because your body dey relax so the heat is evaporating from your skin. Mana ọ bụ na oyi na-atụ your body dị dry so the sweat kwesịrị ịpụta mmiri kwesịrị ịpụta from your body ya sizi n'ime arụ pụta
asmamịrị ọfọzie nwatakịrị ikpuchighi ahụ ọfụma oyi ha ezigbo akwa ikpuchighi ahụ then mamịrị kpawa ya ọma na-eji ebinie ọkara ịnyụ gị ya n'elu bed ahụ so that by the time ị tetara ụra n'otu nwa ọrụ na-abụ ịgba foam n'anwụ and ịsụ bedsheet because ọ bụrụ na nwa dị 11 years ka ị ga-ịma na it is wicked ọ bụrụ nwa dị 11 years ka ị ga-asị abịa sụọ bedsheet or even nwa dị 15 so ịzụ nwatakịrị adịrị izi ịma na ịdịrọ willing o nwee ihe ị ga-eme nwatakịrị over time ọ ma nọ routine ịma na ịdịrọ willing ịzụ ụmụaka mmadụ biko zienu unu akpọtazina ibinye ka inye ọma ame ọ bụ na ị na-alarụ ụra late 12:1 kpọte nwatakịrị a sị aje fọstụọ ya mgbe ahụ anyị na-etolite mma m ọ bụ na anyị kwere ọ na-eme dịtị ga-eme gị ịmago ama m na ọ n'otuburu ka dịtị na-eme ka ọ ike amarọ m ọ dịtị ga-eme gị arụ a na-atọ ụtọ fe mara pịa m enye ọma mere forget ịzụ nwa adịrị izi ịzụ nwatakịrị you have to these are tactics ị nidere ịmụta ịzụ nwatakịrị adịrị izi amarozi m na ụmụazị kịta ime ngwa ezizi nwan ha na-anyụkwụzide m amịrị amara m whether it comes with our own time mana mgbe m na-etonite mama adị ya oche gị 30 seconds if it's not coming o mezizi ọ ga-emegide enyụpụ n'anya ya bụ mamịrị ọ kụọ gị ihe etete by fire by force so biko kama ihe ebepụ nwatakịrị mmadụ ntị eji ya eyi anyị ụjọ nke a na-eji eyi anyị ụjọ mana tata nwaanyị jizi mma practicalize dị iyi ụjọ ije ụwa o siri ike ebe a ka m ga-abịa na njedebe n'ụbọchị nke taa si unu daalụ everybody kpọm your contributions is very sweet and m wee tinyegokwenu my 2 cents onye chọrọ ịnụ ya nụrụ onye achọkwa n'ịnụ a sị na a word is enough for the wise ebe nwatakịrị na-enwero nne na nna ebe a na-adụ nwatakịrị nwere nne na nna ka nke na-enwero nne na nna na-amụta ihe so it's left for you gụọ maka o si wee dịrị gị gụọ maka o si adị otu ọbụla o si n'ala dị mee ka eshọn ịkpanalụ nwatakịrị mmadụ ma ọ bụrụ na ọma nkwe gị omume ka ọ dị na-echi ka ọ bụrụ ụbọchị ọzọ mụ na unu ga-anọ na Volt 104.3 FM dewo before na onye jikwa Cecilia biko isendịrị message na WhatsApp sorry na YouTube. Good evening Aunty Chinazo and Volt Odenigbo family. Welcome to the midweek edition of Volt FM. The truth is that social media has actually helped in exposing the evil that is going on in our society. Another thing is that most fathers are not looking into their family's affairs. Well, some just provide money and that is it. Men should look into what is going on in their homes. Thank you. Don Frank Ugweze. Good evening, Aunty Chinazo. My name is Don Frank Ugweze, aka Ugo Buzo Ochake. What you're discussing this evening is very important, so should learn from it. Daloso Chukwu gozie gị Don Frank Ugweze na Onyejekwe Cecilia. Coordinate. Now my crew, 0 Snapchat, 0 Instagram.